I'm asking Ogechi as a no passing catata. I can born no Nebron TV. When I'm in Oga, Waguata. Abu Carabolobo. Eh, Oga Sinote, like Yoko go to Queen now. I must tell you. You don't tell. For that, Mokata for Ebuka, we don't see you again on Facebook. Ebuka, and my welfare. Because Baranum. I can't say, can you know my fans? Baranum, chance, that is business. That is eh. Also, cost. I can't say, can you go to the road? Hey, I'll make it on your owner. I must say, Ogechi Njaka. I can go one noon Nebron TV. On Yamin Oga. Yatago, no chocolate about one Ogechi. Because, oh, you laugh, I say, last, the one at the bar no had Ogechi, or the other go, cafe. Jepak and governor, so couldn't watch it for the haze unique. Because when I chop taken up on Ogechi in our body. Mana, Iga Mokana, wow, but I didn't say, short. I want to have in a comment section and a defe. You got to have a comment section and a defe. Ebudon on them that very major Chidin Drekele gets Bonyankem Ogechi Okeke. I thank you. Daluno and make alone. You got to go. If you are Mokana man or Wabu, a blessing or the Peter is Bonyankem. Daluno. If you are Mamma or Wabuna, you own a member who said, Mayor. Because when Boka Jepak in a governor so could never know how Ogechi more than a menka. You have to go on a poor Ogechi because I did it. I have to talk on Ogechi, not the guy and Diana. So if I am a meskita, over here for the can, I see. Macantina got no cam or cousin on Facebook and after on us. Yemen and Japan on Facebook at that one. In case I need to rest today, but they commented on my Facebook because they were one of my admin nabo because admin were some admin nano na work so that admin nabo we send their message hagwam na WhatsApp onye nke no Dubai na abazi mu mbom na asem oga ke won idea reply message because when you na dem reply message because all due to chance. I'm sorry for that because the first ni na make alone and make alone. So when thing about my DM na chat him say mo na nye update. You got to go. How can uncle even a woman send them a message so na bia no about a ministry. Madam Biko oh they get for video name I'm sorry. To God who made me you see say send the message I am executive meeting. And the important meeting now up till now. I'm no run 2 weeks and now. I reply Ben I'm sorry. If that I suppose me mana if you could say, I get me a get a meeting. Come on, he could ever come where because I'm going to ask him, Ogechi us. Now said, I'm Kayan Kuma Ogechi, no Quido Gage, Madame, Mamma Queen Ogechi, or can make Quinero. And when they focus on because ever come my reply only, and Macadama, some Kamesi reply if Dalo, Choma, Romanus, I greet you too. You have to operate like a reply. Do to can say the busy, you don't watch I can say about for long now about been life. You got to go. Ogechi na Jepak and the young cow, I na him Moroku. Because I would take petition or Ogechi would think they will run. You got even nego. So Ogechi just net desi like the woman who can on son and Ogechi barrier. Manake was so good. Unu take old videos happening, which you some mamoromia. Do man again, I'm no people because they never now share video, comment here, especially share because I be the report. I'm Yemen and the mother. I got a man care, do beautiful, my report can be don't game report to carrier. Care no say in here. Ogechi one that is one name called Ure, moment at the number. Ezo kuna mene amaro as personal but what's in on Facebook and name was when I get the number. Don't report on my page. Let me do like others. Yeah. Yes. Alicia travel. Ogechi is a nice person. Luechi nine.
I can't play with that woman. God knows I can't play with that woman. Obro onye oba na ma from mmadụ eje ndị na-eche na Ogechi maka nke a na-akpa akụ asịrọ akọma TV nna ma bụ isi adịkwa mma isi akwọchara akwacha ka onye ọkụ onye awụrụ mmiri ọkụ ka onye ọkụ gbara na-ekwuiri ma o kpọrọ Ogechi na vidio ya ọ eme vidio onye n'obodo oyibo si isi family years nwebe ife ọrụpụta kọmọ nwaanyị ọlụbe nwee efe iwetara Ogechi ọnụ mụkwara ndị na baanyị ya na-akpọ ụdị mmadụ ya ofeke nke a na-akpọ Akọma TV ofeke ka ọ na baanyị ọ bụrụ nwaanyị ka iji obodo oyibo nwe ijere ịgba na esogbo ozi gị bata ebe abịa chọọ ihe na-eme onwe gị kwọchaba isi ama ma ọ na-erikwa nke wu nri isi ya niile dịka ihe agbara ọkụ ebe na-ewetara Ogechi na-enweghị ihe ọ gwara gị nọma otu anụ nọgoro kịta mbili kịta sị na ọ gị gburu mpa m ma ọ na ọ gị gburu nwanne m weta akwụkwọ na kọtụ iwu na kọtụ ga-eme gị invite ma ọ weje ya ndị polisi ga-eme gị invite like enwe enyi m nwoke kịta jamụọ mmadụ nweta ka dị na police station onwe kesi gị bata police station a ga-etiriti ya ọ bụrụ sọtụ na na-eme ma na onye mpụ no maka ndị na-asị eji paspọtụ Ogechi eji eze paspọtụ ya menyesi ya enye aso ka ihe isi dịara onye ọzọ na-awụ unu agbam ụdị bad people anyị nọ n'obodo a mana unu niile ihe ahụ unu na-ewu isi onye ọzọ ga-abịara unu one by one ife ahụ na-ewu isi onye ọzọ ọ ga-abịara unu okpukpu iri Ogechi mana God knows that for one day many have be ekpọ ya mana a nice person is a nice person amụmụ n'elugwu ka ọ na-akwụrụ ụmụ nwaanyị ụgwọ na-egoro ha machine eji akwa akwa na-eme na training for just for free ụlọ amafụ nke ahụ jee na-arụ maternity ebe a ga na-amụ nwa for free ụlọ amafụ nke ahụ bad people ụlọ amafụ ihe nwaanyị na-eme ụlọ amafụ ya ndị obi olugbu sọkoro na afọ na-eji paspọtụ Ogechi mmadụ na-ekwu ya ma nke a na-acha ka ọgba nje nna ama ma akwara ka ọ na-agba evu ụlọ kpụrụ Ogechi n'ọnụ onye na-enwe value nna ama ma osi from pit of hell wepụta onye ndị na-efolo da gere ka nna asị ma ha dịkwa evidio Ogechi Okeke Njaka nke nọ nke na-acha ka mmụọ mmiri na-ekwugheri evu ụlọ kpụrụ Ogechi n'ọnụ onye na-akpọbeghị afọ for once jee paaki dị gị ma ọ gọvanọ eziokwu ịmapụ ị na-ajụ maka ị na-ajụ ibe gị na-alụ dị na-ejewasị ị na-ajụ onwe gị ajụjụ everyday gba kamera Ogechi Okeke Njaka nke na Chicago nke na ihe na-adị eme gị ife na ọ dị eme gị one day ka iji mara onye ọzọ eji amara gị I swear unu na-eche Ogechi ka soro unu etu it can never possible ịbata na iburu na chat na comment section ụlọ ameme nke ahụ onye je na bọsụ na chat m ka m gapụ ị na-ekwuzi maka Ogechi enwe onye nke kpọ m mbasasị m ka ihe ọ na-akọ eriri akwa ejide na Ogechi kịta ekwezi m egwu okwu akwetịsị onye ji Ogechi na ọ na ịda afụ vidio Ogechi na-eme isi adịkwa unu mma na-eji Ogechi Okeke ọgụ onye ọrụ na-arụpọtụ na polisi ga-agazi ọrụ ịlụ na ọ bụrụ ọsọ ya eme asa ha na-apụọ ọsọ tere eji gradually process were eme maka ndị na-asị na Ogechi mere nke Ogechi will still travel to ebe obi ịghọta ọ ga-atrafik ebe obi ke ụdị anya ọkụ na-adị ewu n'ebe mmadụ ibe unu nọ ihe unu na-achọkịta ka unu na Ogechi ọ pụrụ ahụ adịghịkwa ya ahụ onye ọ na-afụta vidio na-arụ adịghị ya si na a na-abụ nke a na-akpọ nke afọ ya Akọma TV that guy ọnwụ na ị nọ Naijiria ọ mbịabeghị nwe ma ọ pịawa gị ọnụ ị na-ezuzu ezu oke dị ka ịkwụchaba isi ka onye agụrụ na-agụ onye ama mma erikokwe ndị fọmeni ịpụta m na ọbụrụ Ogechi ka ị na-aka nkwe ihe na-arụ inwe dị aka ọrụ ebe ị na-epụta ikpuru Ogechi n'ọnụ nwaanyị ifere adịghị eme gị nwezi vidio ọzọ ị ga-eme ma ọ bụrụ Ogechi ya nna nwanne m Oji Kapus daalụ ịma onye kachukwu daalụ ifere Ogechi si nwanne m Ogechi si learn how to talk nke wee eziokwu bụ mmekwu ya na-azụ Ogechi nwere ọnụ enwere na-ede ya ebe a o nwere ọnụ mana Ogechi ama achọghị ma ịchọ ya otu a nnọkịta ịnụ aka Ogechi kpụ m n'ọnụ
On got to get a boy, I look at those saco, boy or funya and those. If you're from none, and don't put no when you because so much of ya. Una is not query. O this a motor, it's a college milk is a me. Namusona, the Mamutan, Yasemutambuba. Call a wood go yam, so that woman won't buba. So you would not knock at Chessy. Oh, the Ebenine. Knock at Chessy. Or now, when you remember Yana Chia, but I don't see a lack of some Yana Chia. I know we. So then I get my emboss and send them on Kanka. Une send this Amina emboss. I can be killed. And I said, Kuzama go Ogechi, Nanchi Ogechi one and Ogechi, and will give us a woman, a mamma got there by now watch him. Madam, I did sorry, my reply, baby. I'm very, very sorry. Because he said, my inner boss, send me a woman in a better. Get the other phone, Mamma may whoop the ever. It's me in a better, I'm sure I'm being a better. Now, Kusina Kumako Ogechi. Now, when I'm for him, Madam, when he were like in Kumako Ogechi, my father will be joy. Especially in back busy. Say no make we see maka. It has make ku maka again. Now for the we joyful no Ogechi na je park in enwoku. Or be na blame Ogechi with that boy je park afa. Oduro mmano. Icho imezi mmadu na boku. Ikulu odan mezi mmadu na boku. I blame onye ebo simenke. I blame onye ebo simenke. Okay say desi oku. Owure me iburo no no onye nka ikpu no na me iwe gana ewe. Because the oku and decide. Iwe gana wo onye nke ozo. Yotago Apu no that woman goes to room ike bikono yakas ka mbia gwo na eji Chineke ya unu kita aru na egbu ya una na acho oisi the woman ko rocho onwo kita unu nwe ba anwure onwo Ogechi anwo kita unu gbogodo mezi okwu n'ime onwo gị n'ime onwo kita o nwere sotiri nwa na aru Ogechi ma Ogechi na eme na atọ ụtọ ịma iwere ike iji sigodo ka egbo arịa maka na okwu na ekwu n'ọnụ unwe sotiri nwa kita n'ime onwo gị mmadụ na-egbu nne maka na ọnụ nne jọrọ njọ mmadụ na-egbu nne maka na ọnụ nne jọrọ njọ ụmụ niile mụrụ ha chawu gentleman ụmụ niile mụrụ ngwa na ekwueri ụmụ gị niile dị gentle onwe nke na-eme aghara nke na-eme aghara pụta ịmara ife okwu ebe o kwesịrị ịblọngụ iti ya onye ọ na-ama ajụ oyi if not ịnọ na village azọgidekwa ala gị niile a ga-anakọ gị ma ọ bụrụ na o nwere nwoke ma ọ bụ nwaanyị ma ga-eme apụta na ọgbọ na-ekwu ọpụta yes ọpụta na ọgbọ na-ekwu okwu ọpụta ofu onye na-asị m na ngwa ihe ekpekpere ka ịmụta ụdị nwaanyị Ogechi yes Ogechi bịara mechi niile ahụ tekit Ogechi bịara mechi niile asị nwaanyị na mma amụ ya ahụ tekit ọpụta nwa onye bịara ịzụ ala gụọ ya ga-apụta kwuo okwu ị na-awọchikwa oyibo ya nke na-asị m na ya ma ndị ọnụ ya na ọ na-eme nkwueri ị ga-asụwa okwu oyibo na-asụ oyibo Ogechi na-asị ya asụgbu ya ọ na ịdị afụ ka oyibo ya na-adị ka nke ndị ọcha ana m ajụ gị ajụjụ ịdị afụ ka oyibo Ogechi na-adị ka nke ndị ọcha ị ga-asụwa oyibo Ogechi na-asụ onwe ebe mmadụ mere mejọ gbaghara ya saịdị anyị nwere ebe ahụ o si wee mejọ si ebe a na-etokwe ọ na-achọ ya okwu my sister unu na-achọ ka m gụọrọ unu egwu nwoke m agụrụ gafere enyi nwoke a ọ bakara abụzụla chụlụ ụwa n'ike ya gụrụ ji bịa chụbazie egwu uwe soro chụbaziela ụwa n'ike ka bụ ife onye ejutara ogbulu ụlọ akọmentị na ha bụzi ebe a na-akọmentị ihe na-etesiri m ya n'ime inbox m ọ maka na mụsụ na-achụ n'Ogechi ugwu ya ka unu ji bịa chụbazie m ngwazi unu chụbazie na Ogechi ugwu ka mụ ife onye echutara ogburu n'isi ọ ga-enwe ndị bụ grace wee bịa ụwa ịchụ ha anaghị enwe problem ana m agwa gị ịchọ gaa jụọ pastọ gị ya agwa gị eziokwu ma onye ahụ ifiri n'afọ ụzọ gị agwa gị eziokwu gaa jụọ ya nna agwa gị dagir bukọsị otu a ka ọ dịkwa na ọtụtụ ime anyị ịma na onwe onye ga-ahụ kịta na nke mmụọ kịta ọ dị m n'ime ịma adị m ekwucha everything adị m esi ihe niile na Facebook enwe ndị ga-eme kịta ịkpọ ọhịa iyi ma ọ bụ ịchọ ọha okwu ma ọ bụ ịma ọha ụra ha ma amachighara gị
ma that moment ị mara ọrụ ebido nweme ihe mgbu spirit dị ya n'ime ga-ebido nsụba gị ọgụ ozugbo ha mee okwe ya agwago onwe ndị nwe ime ha ihe kịta ha ma abụghị ọnụ ma spirit ya nọ n'ime ga-apụ ozugbo lụwa ọgụ ọrụ ịmara na ọ dị pastọ ga-agwabeghị ya reverend fada ga-agwabeghị ya ụkọchukwu agwabeghị ya Chioma Romanus na Chioma Romanus go wee chọrọ ịjụ agba mbọ bụ ka ị na-agwa ya isiri isi ewu like you biko ọba ichi isi maka ị na-akpa isi ewu nna m si ọ na-awụ elekọta ihe a ga-agwa gbara mgba afụrụ asị ala elu ka isi gị dị Chioma anụbachi gị ọchị because I can block you adịba blọk gbara na Facebook ịgba afọ ka blọk ịgbara ihe anyị niile ya kpọwa bịa gbara ife ga-agwa okwu ga-akwụkwọ gị okwu ụtarị ya ihe ga-eme ihe emekwe gị ihe ji dị ụwa I can block you anya siri ya agwa kịta na biko na need sewing machine na biko ewuwa woman mmesen ndị kaadị biko ama m dị woman biko ha nwere na watching kịta mmesen ndị kaadị because emere gị ihe ọjọọ ote na ịgwa m sendere kaadị sendebe kaadị I'm sorry I will send it adị m enwe efe ụfọdụ ihe na-eme n'ụwa dị m na-asị m lekwe ọ dịkwa otu a even eme m mmadụ na-aploy ka a na-arụ so mmese ndị ya n'abalị a biko I'm sorry so onye na-asị m na isi m dị ka isi ewu abụ ka m na-abụ gị o wee fili dịrị chat ya ma I will give it to you abụrọ m isi ewu ilecha ebudo na esi m na isi m dị ka isi ewu na ọgbarịcha isi a isi ndị agụta mbụ ọ bụ maka mụsịla chụlụ ụwa n'ike ya ka ụlọ ji bịa chụwazie m onye amị nwesị ụlọ chụwaziela ụwa n'ike ka bụ ife onye chụtara oburu ụmụnne m anya m afụ ntị gbuo mana ọ dị mma anya m kwesịrị ịfụ ntị m ebe mụsịla chụlụ ụwa n'ike unu wee bido wee chụwa m ebe m sịrị ụlọ achụziri Ogechi ukwu unu wee bido wee chụwazie m unu je na-abaziri m mba unu je na-atajiri m ahịa unu na-akpọzi m isi ewu uwezi unu chụwaziela Ogechi ukwu ka bụ ife onye chụtara oburu n'isi ị na-achụkwa Ogechukwu mana ama na dịgere bụ grace maka iti anya m anya m biko rụka ụlọ nda na obere oge ga-esetụrụ ihe niile o ji bịa ịghọtago ama ma birthday ya dị ka ọ gafere na anyị niile ga-aga mee birthday ọ settlement ga na esetụrụcha everything ga dị oke so o nwere ndị na-akpọ m steeti na-acha atụm ebuka na-ada eri nri ribenụ nri na ife dị mma ahụ maka nke gọvanọ eziokwu na jebe aka ya nwere okwu maka onwe ife ha nwere na kesi a ha chọkwara ha weta kesi ha wetara na kesi one of them ofe ga-eje nga ọ pụsị onye nna gwa unu mana ama na ọ bụrụ ha weta kesi so anyị ma onye weta kesi anyị na-agwa esetụrụ ihe dịde ịghọtago so emechakwa oge niile oge akpọkọ onye ọ na oriri inwe efe bịa inwekwana efe ọ dịbakwa ịghọtago nke ọ na-emewuru enwe m ike si ya nne ka m agbara gị nke a bikos dịka wọsọ ọ na-egbe ọfụma bena ya kwu First Lady TV daalụ ọzọ Peanut Boy biko ọsọrọ Chinasa Okereke biko Chinasa Okereke ọmụ gị na-akpọ Peanut Boy I'm not a boy, I'm a man full grown man with a woman and children, so I'm not a boy. Dress I want for my when you need it I can give you I didn't lilo makachile ke kere sister was when you went to manufacture so don't they utazi no oge no fuma obere oge kita everything I said to chakwa everything on la onwe ha no mmadụ ejiri okwu maka onwe ndị niile chatara m na Facebook na WhatsApp m biko na-ewere iwe na m reply back bikon ọ ndị nchọkọ unu gachi wọnụ ka ihe ha mara ọ ghara imerụ ha ahụ mmadụ dịka Akọma TV jenu gwa na Akọma na ebudo ọnụ siri ya wepụ anya na arụ Ogechi ka ọ ghara inwe problem even eju eketa ọ ya agwa gị na onwe ego problem so ọ chọọ ka ndị mmadụ ọ chọọ inweta kọmentị ndị mmadụ ka ndị mmadụ kọọ ya ọnụ ọkpọ Ogechukwu afa mana ọgwa ma problem onwe ego ha jụọ ndị a na Ogechi nwegoro problem adị m agwa gị the woman is with grace ọ ga-apụtara m ụwa Chineke nke ma ama m ife
Afgo me ife mana ife na aganu. Don't fight with enwe grace. Otali aya apia madu. Ija ano kota sigi nya agi gboro oku shop gboro oku. Ano kota sigi moto gi gboro oku. Ani ba agwa ga agwa madu icho onye amwa ga agwa gi ya na agwa gi. Onye amwa ga agwa gi Chọba eburukwa ọzọ si what are you doing this abụbụkọ mmadụ ọzọ. Onye amwa ga agwa gi ya na agwa gi. Ogechi Okeke Njaka nwaanyị bụ amụ. Ọ dị achọ nsogbu. Ihe ọ nọ wee nwe ha na nsogbu ọbata. Or somebody will inwe nsogbu ọbata na nsogbu ga-asụrụ fight enye na fight nsogbu gị. Ya wuru m ihe arụ na nkwujere echi niile because she's a nice woman. I never see her for one day. Only na Facebook abena na-ekwu. Otu a ka ọ dịkwa ndị niile na-ekwu maka once you are doing well, I must talk about you. So all the haters unu pụ unu kọọ isi na ahụ aja. I don't send anybody. Nchọkịta ndị haters mmanụ agwa unu okwu. I'm chọkịta na ọ na Facebook ka m chọrọ isi na-eri nri. Mba if it's self all the haters mmanụ eto unu eto. Kunu nwee ike na-eso m. I don't do like that. Abụrụ m ndị na-eme aja ụlọ ụka echi niile gụcha Baịbụl. Eje na be dibịa echi niile gara ata anụ ọkpọọ. I don't do that nonsense. Ya wuru m ya ihe arụ na-efu m ebe dibịa echi niile ebe m na-ata anụ. That day mmemme will be the end of my life. That is what I'm choosing mma na-ebi. I don't compromise. I can never compromise in my life. Ya wuru m ihe arụ na nsiri ụlọ ụka pụta tata jee na be dibịa echi niile na-ata anụ ọkpọọ like others ndị nọgasị na page ka page ya wee grow for what reason? And let that one God give me remain with me. Let that one God give me remain with me. The foreign will keep on saying because of what he said, I will unfollow you. I will unfollow you. Do you think I send you? Or do you think I hear Facebook na ejime rinni? Emwe mmadụ ore chat go na Facebook asị menka mmegoro. Mana abịa akazi nkom block okwe na mmanụ emezi. Moro, you will unfollow me because I'm agwagi na gị apụ Ogechi Okeke Njaka aka. You will say you go unfollow me now. And then Mommy said you can follow because I'm a good in your jaw for the dibia. You unfollow me now. So on that Nchakitaka Facebook na chumuka mdono na chumuka kiti. Imana ewe become boop the engine blue can be fair ever. I will become 1 million follower. China 1 million follower, book them or don't work. Or don't make it and me fair ever. 1 million follower, but I don't need it. Gabrono. Gabrono. Ego ki ya ko keta na nkujo ego che kenke jaka nkujo ya. It's a nice woman nkujo I will suffer. Matafu. I don't do like that. That's why go on African 9 na Facebook at times na comment on those spiritual. Comment and get the spiritual. I must tell you that. If you don't know it now. Onye can go na whatever you are commenting. You not comment in the job because name na onya na gina na rapport. Why name na nya on eku wezo like Ogechi na. If na Ogechi mgba. Why name na Ogechi mgba yon eme. Isi na ọ na-ekwu too much. Nkiwa mgbe ịgbagoro ọrụ n'ọnụ o nwere ebe ọzọ isi gba ọrụ. Ebe nwoke si agba ọrụ ọka nkụ. Ohu nwoke na-agba ọrụ na nwaanyị. Ihe ọsọkwa ya lụọ na nwaanyị nwunye na-emegoro ya niile ọ ga na-ege ete esi ofe ọzọ. Nwe ndị na-agba ọrụ na mmiri na-aṅụ aṅụ. Nwe ndị na-agba ọrụ na mmanya na-aṅụ aṅụ. Ọnwụcha ọ na-adagharị. Nwe ndị na-agba ọrụ na ibe ga-alacha ya ọ n'iro. Before bata 9 o'clock nwunye ya lakpo n'ụra ka a na nwunye ya reka ọnụ. Nwe ndị na-agba ọrụ na iti nwaanyị ihe. Nwe ndị na-agba ọrụ na ịkọ ọnụ abata ya otu ara nwunye ya akọgoro ọrụ chichie. So ọgwụgwọ na oge gbara ọrụ n'ọnụ onye ka ihe asisi pụta ka akụgbuo na ngịnwa. Chika ọgbara nke ezi na ifitesịrị anyị ngịnwa na-eme n'afọ ọsọ onye na-echegharị ya si pụta ka akụgbuo maka na okwe echegharị. Mgbe i chegharịrị nke gị ọ dịara gị izi. Chika ọbara sịrị nkụwa na-asị pụta onye na-eme njọ onye na-ekwe echegharị ka akụgbuo ya. Nkụwa mgbe a na-asị gị ka ị chegharịa mgbe ahụ ọ dara gị izi bifo echegharịa. Nwanne m na m sị na mmadụ ada egbu nne maka ọnụ nne ya jọrọ njọ. Hapụ na Ogechi Okeke Njaka aka. Ama ndị woman for many years na-efole because ife ọ na-eme na adị m mma. She don't support evil.
On eba na-ekwu enwe ejikọ m na ana m ayọ n'ihe ga-echi ka ndị ọzọ si ayọ. I can never beg for money. Ka ife ihe nye m. Yeah? Onye nke a na-ese dịkwa like onye anybody Ogechi ọgwa gị na o jebe na court. Ogechi ọgwa gị na o jebe na court. Ọ sị na nna ekwu asị ifu na afụgo m na court. Ogechi agwa gị na afọ na o jebe go court. Moreover, oge na-efo m na court ominu nọ na ure ekwukwara kwu ebe achọ egwu. O nwere nke mere mbọsị a ọ kọlụ ka m mere iwe nwere ihe afụ m ebe a iwe nwere ihe afụ m ebe a o nwere iti na-eme na iwe nwere ihe afụ m ịghọta na-egwu like ebe a na-azụgoro ahịa ebe a mgbe m ji post na abụ enyebu m chairman of welfare mechakwa mmekọ m appointee as a sanitation chairman. Ana m enye order mee call enwere akpọchi shop ya mee call si open that shop iwe ahụ na ihe afụ m ebe a. So ị na-comment ma ife ị na-comment iwe ahụ na ihe afụ m. I was once sanitation chairman by appointee. And when they make clean up, when they can never bomb Simoga, no name make clean up, or say that they go, check only the young man I can see, you can know the sick operator shop. Yes, and go and check each time came from my bank. Enough my bank for what? Say, I comment is a nonsense ever. So, happen to Ogechi Okeke Njaka. You know what I go? Ina come on, isi ogo. So, to add the get I said, is the kiss boy. Oh, my cheese that good to again. Never jacket in a pillow. The zero of what? Chimane Meze Cabino. I want Gaffea. Can do what the phone ever. Can that be a one? Iranian Neku. Iranian Neku. Sina Zulu Monoya Quaka, Sina Zulu with their phone, the condition query phone knock. Irian Nebu, I got the never name. Then you won't a man ever. You won't a man ever when you were. Call for the a make call, yeah, the one. So get you all the haters get called his soon like oh, when the girl when don't get you go to pay jacket, I pay away problem. Or I took a boy gaffer. On a man at the get a quarter of more where you were. Eh? Otu esi kwade ebuko bi na. Ka dey man akwado ebuko bi before bi owa. Udi man ebuko bi nya aja bi owa once in every 100 years. Yes, all the ade. Ebuko bi nya aja bi owa once in every 100 years. Ore moro. Oh, do nya kete no kete si ni na je na dey agwori ogwu. The more you na agwori ogwu ki na enwe problem. Kore moro. Short, I'm sorry for anything, but I don't want to be short. I have people I have. I listen to you like my I never know if we are of so yeah, I think good time, but I put Ogechi. I'll go to like it, I like it, do man, because she's a nice person. Nyena yoga because they should give our sister Oge for us. Ndị na-eribe ndị na-ata ahụ kịta maka oge ọ ga mmadụ jigoro maka gị buru ọnụ ka ịma na ozigbo mmadụ dị mmadụ jigoro maka gị for one day say na omeri nni because of you. I swear to God, ndị kpọgoro m Chineke be my witness, ndị kpọgoro m na phone chat goro m ịgba na taxi ịga na WhatsApp nkịta ya afụ phone m ebe a ya phone number me ya phone number admin m na-abụ na my phone maka nke m na woju ewe ga message bataka ma person send bara ndị admin na-akpọzi m na phone ndị na-sendịrị before gara man ihe kpọgoro m sị na ha dị erizi nni because of oge wajara n'ala. I swear to God, akpọrọ Chineke wee na-ekwu ya ndị jikọ maka oge na-ata ahụ wajara ndị ji maka oge na-eme fasting enwego eji maka gị wee mee fasting ki wee mara ụdị mmadụ dị ya si ji ikodo maka gị wee mee fasting si ji ikodo maka gị wee bụ ọnụ una ụdị fast and love that woman nwere
because of course a play role ya onye n'oge kịta ikewe onwe ụzọ na-abụ short ka hapụ ike side anyị na-aga hapụ that woman na ọ bịara for good mana emechaa unu ga-ama na ọ ga for good unu ga-ama na ọ bịa for good onwe na-achọ the woman hapụ na ya oge nne m bịara for good iwe na-ewu nọ na a na-akpọ ya nwaanyị bụ amụ ọrụ ife onye mete ka eji ekwu maka ya ọrụ ife onye na-eme ka o ji ekwu maka ya ọ bụ maka mụsị na-achụzi n'oge Chukwu ya ka unu ji bịa chụwazi egbu uwe soro chụwazie n'oge Chukwu ka bụ ife onye jụtara ogburu n'isi ụmụnne m anya gbapụ ntị m ma na dị mma anya m kwesịrị ịfụ ntị m ebe m so na-achụ n'ụwa n'ike unu wee bido wee chụwa m unu je na-eloziri m ilo unu je na-abasịrị m mba wee soro chụwazie n'oge Chukwu ka bụ ife onye jụtara ogburu n'isi ngwa chụba ụwa n'ike ịchụkata ife ịchụtara iburu ngwa chụba oge Chukwu ịchụkata ife ịchụtara iburu ngwa chụba oge Chukwu ịchụkata ife ịchụtara iburu jee paakị chụba oge Chukwu ịchụkata ife ịchụtara iburu ngwa chụba oge Chukwu ịchụkata ife ịchụtara iburu gọvanọ eziokwu chụba oge Chukwu ịchụkata ife ịchụtara iburu n'isi hey Chineke waja ịmana aka bụ gaa na peji waja gụrụ gbara ife na-eme waja ịmana romato na onye omenala mana some Christian bido na love ya ọ ga-fight onye nwe gaa lụle ihe na-eme na peji ya ọ ga-fight ya nwa bụ ibubo ọ ga-fight ya nwa nwee grace nwaanyị bụ amụ gaa na ihe na-eme kịta mmadụ gwara ya na nwe na-eme na peji ya onye nji ọnụ m wee na-asị ya waja na iwuo na adaeze ị na-eme omenala mana ị ka wutu obere mmadụ amam ka onye amadị nna nye na-eto ya ahụ jọsụ na ihe niile ọ na-ekwu lasị na ị ga-eme n'ụwa ahụ ị na-ekwu okwu ihe a na ị na-ekwu na ọ na-abụrụ ife dị gị n'obi ị na ihe na-ekwu lasị na mmadụ ndụ ga-emewu ị na-ekwu okwu ife anyị na-ekwu abụrụ ife dị gị n'obi ị ya atakwa afọ and very soon you will be exposed. Onwe ndị mma kịta na-agagharị na be dibịa just na-emekọrị ndị dibịa go wee dịka ka wee na-enweta follower ma ọ jekwu mata ya asị na-ekwuri mata ya asị ka wee na-enweta follower ọ ga-ega wee gaa bụrụ ọnụ n'ime onwe gị ịma na ife anyị na-ekwu adịrọ ma dọs ka ị na-ekwu ya ka ị wee na-enweta follower one day anyị afọ ikuku ga-eko ego niile a ga-alọs o tee na mpụtara ụwa ama m ife mmụọ ịmara ife anyị na-ekwu ya wụrụ gị ihe dị gị n'obi maka one day a ga-eme gị expose leenu mmadụ dịka ka afọ ya mbụ onye eze Jizọs nke ahụ ọ kụziri ụnụ ife onye eze na onwe ya mana ife ọ na-eme ọ na-aga na-achụ aja na-etinye atụrụ na mmiri n'ime obi ọ mana ife ahụ adị awụ ọkụ mana o ji ya na-ekwu ọzọ n'ọnụ mụrụ n'ime obi ọ nwere ife ọ na-eme ndị mmadụ ada awụ ọkụ gịnị mere wee mee ya expose ndị na-eje na nke dibịa ga-ata anụ ọkpọ dọskunu wee nweta folowa ka o wee wụrụ na ndị omenala kwụ mana ịba n'ime onwe gị na ndị ọyị gị na-akpa nkata ị na-agwa ha na ihe anyị na-emekwe osikwe gị n'obi na ọkwa ka iwe nweta folowa ọ gaghị ego abụrụ ọnụ ọmụ gwa gị ya ọ ga gị mma na inwe 100 ọ na inwe 100 follower 100 and 100 I'm telling you that na ikwuchara echi niile ichenjie ma onye pụta kịta na-asị Jizọs is a king Jizọs is a king ịpụ n'azụ gị na ndị ọyị gị sị hapụ ndị ara ahụ ndị eriri eri abụmọnụ ka ọgwụgwọ ụtarị a ga-apịa gị na-abịa onye ma ịga kịta join ya ndị a na-eme ka ọcha achazi bute ka m wee ruo gị ka m ji eme ego abụrụ ọnụ onye m igbe oge echi kịta otu ibe m si eme na mmụkwa aka ngwa mmadụ ji ọta ana m ata kachi ngọm jide oge echi oke nje onye ime ijiri oge echi kịta na-adọ na ndị mbido dobe anyị kịta ndị mmadụ ga-ala akị ọfụma efu ndị omenala bụ ụzọ eziokwu efu ndị arụ ala niile efu ha asị ride on
ma n'ime onwe m ama m na ife na-eme abụrụ ezigbo ife na ọjọọ ka m wee dọta folowa ọgụ ụtarị agha apịa m echi na-abịa. nna m sị kama m meri dachi ụjọ ka nhara ka nha ka m bụrụ ọnụ. ana m agwa ya ndị mmadụ Facebook a dịkwa omenye na ndị onye ahụ o nwere ike na-eme ya echi ịma ama ife na-eme mana ọmụ anụ ife okwute n'ọnụ ife ọbụla anyị kwu n'ọnụ ọzọ ya wụ n'ime ụlọ ka ịba kwue o nwee ntị naanị ya o nwee mmụọ na-anụ ebe a naanị ya. mgbe nwoke lụ nwaanyị akwụkwọ mgbe a gbara ya ring mgbe nwoke lụ nwaanyị abụrụ mgbe a gbara ya ring mgbe ịlụ nwaanyị mgbe ese nwaanyị I will marry you the girl sị gị no problem I agree. okwu ugbu a ajọ dị gị n'eluigwe ntọrịkwa ihe njibi ụwa ka m na-enye. mgbe nwoke lụrụ nwaanyị mgbe nwoke jekwuru nwaanyị si ya nne please I want to marry you, can you be my wife? Kwupịa n'ọnụ ya nwaanyị si ya yes I accepted. ọ ga mgbe aka ịlụ nwaanyị mgbe aka ekechiri ya n'eluigwe n'ụwa mgbe aka enwetu agreement hapụ n'oge aga koro ya iwe problem. ndị nri na-atajiri Ogechi anya Ọshia travel ezinne ọ adịrịghị mma ka gwa Ogechi ụdị mmadụ gị dị mgbe iji awọdụ ọka follower ọka love first lady ana m afọ aka unu all this is love. enwe ndị ga-emepụta na Facebook ifu ya na-akpọ love ma mmiri a na-ezo ma ọkọchị a na-akọ ifu ya na-akpọ love, that is love. ka agwụ na eziokwu enwe ụdị ife ọ ga-awụ inwe love n'ebe ndị mmadụ nọ na-ekwiri onye ahụ and ịmara onye a na-emezigbo iyi na-ekwiri ya God secretly gara bless ihe ọnwụ na-ekwu ife ya na-ekwu n'ọnụ secretly wasa na-ekwupụta ị na-agwa ndị mmadụ ka ha hapụ onye na aka onye adọcha secretly God will be blessing my family. Yes, it's a spiritual something. Even comment here in a comment here, but not comment here on favor of Oge because even that woman I marry your jaw and actually only that the mother Korean or Coronia. Only that the mother Korean or Coronia, Onya na Tuzia, now boy out what about police. He went there and they put it for another one. Unguru Nikiga or police age. I from more. Then about pure. onye ọ na-afụrụ onye na ọkụkọ na jokwu ya wee na-abụ ọsị chụpụ ya o mere ọfụma maka ọmara ma onye ga-atọ ọkpa ya echi. So all the haters ana m ayụ unu abịazikwara na ịna bọs ma atedịrị m nonsense oresi bi na-esendịrị m ka nye gị ihe mana ọ gwara isi m na-akọrọ m maka Ogechi na ma ekwusa maka Ogechi why must I not talk about Ogechi? ị na-agwa m ya ka m mechizi ọ na-ekwu maka Ogechi onye ga-ekwu ya? isi m ekwu na maka Ogechi ka onye ga-ekwu ya? achatizam chat ebe a ibe gị na chat na comment section abịazi na chatịrị m private because o nwere ike ma gụrụ na ana m adị too busy, ana m adị extra busy. esi m one of officials na ebe a nso arụ ọrụ gọọmenti na-emekwu my business na-emekwa ịmụka ihe nchịkọsị. So he said there, but I will see it and I will read it, I will comment, I will reply you. Only one of my reply now, okay, Jego and Paggy. If so reply him now, okay, Jego and Paggy. I don't block person. I can never block you. I want somebody way for me, because he ain't about me back. When you're on a back, only your backfire. If you don't put it in the guitar. Above na ya no lockdown echi niile mpo nwanne echi a na-egwu anya n'azụ. So ọkụkọ ị na-agba n'isi onwe gị ba ịkpọ m iyi oleti na onwe ihe n'idiri n'aka ma ịkpọ ma enwe mobi sarịsara I will do it. Ma nke pụtakwa na-akpa iyi ọkụkọ ị na-amụ nri I swear because onye na-akpa iyi mụkwa mmụọ ji bi ụwa ka ị na-akpọ m iyi na ya aka m mma enwe nke pụta kpọọ m isi gbago wee nke kpọọ bụ ihe ọkpọrọ m akpọ lasị ahụ adịkwa onye ewego onye na-agba iyi ewegoro onye amịrị ụka ka ị na-agba iyi enwe ife mmemme gwa eketa ịlakpuo ime akọmentịzi egen ewego onye na-agba iyi ee
Because Ogechi no ọfụma. So only one or two things I na achọ ka esetụrụ. Ọbịa mere anyị birthday, o mecha birthday ọ lara onwe. Ịghọtago? Maka ndị na-asị nke a na ọha ji asị. Enweghị eji oge. Na ọhịa magonu. Iwe na-anya moto kutuo mmadụ n'ụzọ. Ọ na polisi nọ around. Polisi jide gị agha paaki goro moto gị ahụ. Until setụcha ọ dị ebe niile. Even go na comment nonsense ebe a. Enwe ka nsi boga ebubo kịta. Na ọ gị gburu my father. Mkpụpụ gị polisi ma ọ kpọrọ polisi ị ga-abịa zakweri. Nke a iwu ka a ga-edile egoro gị ọ bụrụ 2 days or 3 days. Wa ifi na-ede nkịtị. A ga-edile erere gị. So n'oge na-aga azọrọ ọnụ ya meaning na onwe harm dị ya. There's no harm. Ọ maka ndị na-anọ ebe ahụ na-achị ọchị, especially nke isi koda Akọma TV. Gwekwana na mma akọkwa isi. Gwekwana Akọma TV na mma akọwa ya ọya kwara nwe ji oge emekwe nonsense ọ na-eme na Facebook. Ya nwekwana nwe ji oge eme nonsense ọ na-eme na Facebook. Ọ chọọ ime content ya chọọ afọ ọzọ wee na-eme ya. Jesus is no oge fast oge dị too much. If there's so wuru fast because ọ na-eme ọfụma. Akọma TV onye nke akwụchara isi ka dịka onye awụrụ mmiri ọkụ n'isi. Ị na-agwa mgbe a na-adọ okwuru ọrụ na-arụ anyị ọrụ ka adọgbuo. Okwuru ọrụ ịma na ọsọ ya ka anyị nwere kịta na-ehepụ onye nwe kidney problem ịma na no millions ka eji agwọ. Enwe ebe enwe hospital ya na ba ya obodo oyibo. Ị na-agwa mgbe a na-adọ okwuru ọrụ ka adọgbuo. Ịdị isi ka mango lakpuo. Nke a na-achọ ka mama wọta na-akpụ oge n'ọnụ na-acha ka ihe ma chọọ m ịkpọ ya afọ maka ọkpọbe m afa. N'ime demon nke a si pụta. Every day nwaanyị na Chicago na-esuzugharị ị ga-achọ ihe eji onwe gị mee. Ndị bezi na-ego Facebook. Kwarụ na onwe unu ugwu hapụ n'oge aka ka unu ghara ịdakarara nwaanyị Asaba. Yes. Ọ ga-epi igwe koko by day. Hapụ n'oge nwaanyị bụ abụ ka unu ghara ịtụtụ komkom. Hapụ na ya. Ndị ngwunu love ndị mmadụ nwere na oge aka dịtị kara nwa akpata oyi. O nke ngwugide mbọsị akpata oyi na ahụ m si ka ụdị ndị WhatsApp m ejuna. O nwere ike kpọọ m mbọsị asị Ebuka biko na ọ dị erizikwe nne abụ na ọ tachara ahụ na m chọrọ na mkpọ video call na mfụ ka o si taa ahụ maka oge. Mmadụ ole tagara ahụ maka ngụwa. Gụọ na-abịa comment nonsense. Mmadụ ole tagara ahụ ịma na onye a wee ezigbo mmadụ. Go machine eji akwa akwa ịma ego ụlọ ọnụ na go ya battle hundreds of people na dash. Ịpụta isi m na gị onye na-eme ụdị ihe a na gị na ha na onye na-ori bụ ụdị ihe a ka ị na-achọ ka ọ nwụọ. Onye na-eme ụdị ya ka ị na-achọ ka atụọ nga deze atụrụ ya nga gazi na-enwere aṅụrị na be gị. Agbasị onye na-arụ maternity kịta ebe a ga na-amụ nwa for free. A woman na unu kwesịrị ime na onwe ebere. I swear ndị mmadụ kwesịrị ime na onwe ebere. Ihe nwaanyị na-eme obi ka gị epụta ị na-ekwuje maka na ụmụ ofekere na-ekwuje ka ọ na-ịma na ndị ọzọ nwere ike ime ihe la free mana ime la free. David jere mgbe agụrụ na gị onye ọbụla nwere grace nke enwe ka ị ga-eme ime la free nwe ndị ga-eme ha amala free. David ka agụrụ na-agụ ọ kpọrọ ndị ụmụazị rotu olu ya nwa as a blessed child or as a blessed man or agụrụ na-agụ ya ọ baa na sanctuary baa n'ụlọ nsọ nke Chineke were oriri nsọ. Ọ bụrụkwa nke a na-agọzi agọzi o ọ bụrụkwa achịcha na-agọzi agọzi nọ achịcha agọzi agọzi were ya taa ebe agụụ na-anyụ ya anya nye ndị otu ya kwa ha ata na-ana n'onwe nwenye Chineke mere ya o ka ịfụ grace maka onye a ga-emere ebere ka ị ga-emere ebere. Mara ụmụ Eli jere were iko nsọ eji achụ aja sọsọ iko ka a jere were ebe ọ dị na nghọta were agba mmanya nke ha na ndị ọya na-aṅụ. Dada edere ha na aka na afọ aka dere na ahụ aja na dada ka nke ha na-aga. Ọnịma na-ekere ọrụ eke ọnịma na-enwe ya na-akpọ grace. Ọnịma na onye anọ n'elu nwe ọya na-enye ka ọnịmarọ ka iwe na-enweghị ụdị grace enyere oge. Iwe na-enweghị na ụdị grace enyere oge. Hapụ ya na Chukwu nyere ya.
ọ Chineke nyere ya. Ọ na-adị mma ịmụta ụmụaka dị kuri mụtakwa nke dị stọbọn. Ya gwa stọbọn nke na-ezu ori nọ nke isi ya na-anụ ọkụ ka ọ ha wee batara be gị enwe nke ga-eme abata be gị mma gị ụra. Ụmụ gị ndị ọzọ nwere ike asị mami ndo mana nke agụ a nọ nọkwa na ịmụ ha na mami ya ụlọ tụkwasịkwa ya daa asị gị si ga-ekpebe ebe ahụ ebe. Yes, amụta atụrụ amụta agụ ọ dị na famili ịma na udo ga-achị. Gaa na famili ndị bụ ụba na be anyị jee ebe a jezuzu ezu ka ịma ma isi akpakọrọ gị ọnụ. Gaa na famili ndị bụ ụba ọka ịma ndị bụ ụba ndị biri ụmụ oru na ụga jee ebe a ga-azụzu ezu. Ugochukwu nwere ike ịgba gị nkịtị, ị nwere ike zuzuo ezuo. Ugochukwu nke dọkpara nwere ike ịgba gị nkịtị. Ugochukwu ụba andị ụba Emmanuel na ndụ ụba nwere ike ịgba gị nkịtị, mana Kristi ụba ma agba gị nkịtị. Ọchịagha ọ napụrụ ọgụ ihe ọ gburu ọnụ ọ ma gba gị nkịtị, ọ mbụba ka ọ. So ọ na-adị mma ịmụta amụtacha na famili anwụtakwa nke ahụ kpọkịrị ịkpọ ka ọ ya wee chọọ ịbata iji maka nke ahụ kpọkịrị ịkpọ gbaa ọsọ. Gaa na famili ndị bụ ụga ime ihe niile nwere ike ime. Ugochukwu nwere ike gbaa gị nkịtị, andị nwere ike gbaa gị nkịtị, ma Kristi ụba ama hapụ gị. Onwe ebe ọ na-ana ama mmadụ ụra ọ na-ama mana ụlọ ụka ọ dị ebe niile. Ọ bụrụ amaghị gị enwe ndị wee mma ha na-atụtụọ gị ya si ga-akpebezie na polisi ahụ, si ga-akpebezie ebe ahụ ekpe maka ndị na-asị gị ọhụrụ gị ga-amụta oge. Yes, ọ darị mma bonit okwuoro gị ọnụ gị ka ọ na-ịma na onwe ndị iwu akaba nka abịa zọba ala ha. Ụdị oge ọsọ ya lụgodo dị inebe nna ya ga-aza ala ya. Ogechi Okeke Njaka ọ dịrị na be gị asị son ọ asị dọta mgbe ị aka nka ụmụnna bịa ka abịa zụọ ala gị ụmụnna na-arụ ala ọ dị ka Ogechi nọrọ ya ga-azụwa ala gị ahụ ọsọ ya wụrụ ọlụgoro dị n'obodo oyibo. Obodo ahụ na ọsọkwa ya nụrụ ha nụ anụ na Ogechi nọ na famili ahụ na ọkwa na famili ndị bụ Ogechi. Anụ na famili ndị bụ Ogechi nwaanyị bụ amụ nwanne ị ga-aza ebe ị ga-aga ebe azụ ala na ịwụ ọzọ ala o na ịzọla nke ndị bụ Okafọ zọọ nke ndị bụ Okoye zọọ nke ndị be ndị a asịzịa na-enwe ọzọ dịkwa na na-abụrụ ibu ọ na-amịta mkpụrụ ọfụma even ahịa ọ na-akọrọ ebe a na-abịa mkpụrụ ije ka ije zọ ya asị gị na akwa ndị bụ Okeke we ya isi aka Okeke asị gị ọ na ịgbara Ogechi Okeke Njaka ọ ga biko ọ bụrụ gị na aza ala ka ga-eje ebe a ka ị gwara ụwa ya eziokwu. Isi na mmadụ dị njọ saịdị chetakwana ebe ọ na-eme mma. Ọ na-ahụ mmadụ megide ihe ọma megide ihe o mezi ofu njọ o mere igbuo ya ugbu ahụ nke ahụ ọ na-emekwere bifọ ichetakwara ya na ị na-anụ na mmadụ na-eme ọfụma na oruzo mgbe o mere ofu ihe ọjọọ iwori ya chezo ihe ọma niile ahụ o mere. Ụdị ihe ha dọrọnụ David mere njọ asị ka o ji wụrụ mmadụ jedi na nwunye ka afọ ya Bathsheba ka ọ gịnị. David mere njọ ga-adị na nwunye mmadụ nke iwu gosi na mmadụ ka ọ ozugbo meghani ozugbo ezi onye a na-akpọ onye amụma Hezekaya ya ji egwe na ọ ga-anwụ. Ozugbo ezichara ya ozi ahụ nwoke baa n'ime ụlọ ewere ntụ wụọ n'isi ya na-ekpe ekpere Chineke ya gbagharịa si Chineke ya gbagharịa mmehie niile o mere biko na ọ mmadụ ka ọ na o mejọọla. Gịnị mere? Ozugbo o mechara ekpere ahụ ruo mgbe chi na-efo Chineke si chi ya kwa onye ya mmụọ si ji egwe na onye gị mụọ 15 years ntụ ọ dịkwa so na mmadụ mmejọ jụọ gị gbagharịa. Efere mgbe oge na-ekwu na okwuruọra okwu ichara mgbe a na-adọ okwuruọra ka adọgbuo na oruze mgbe o nwere problem okwuruọra abịakwa okwu emeta sendịarịa meseji si hapụ okwuruọra na onwe ka o si wee jụọ ese gị even na enwe ka o si wee put one contact on the other. Nwaanyị nwee conscience pụtakwa ozugbo si okwuruọra I'm sorry. Unu echere Ogechi dị tọrọ foto unu na-eche that woman is a very soft woman. You may understand if no onye and very soft. I don't like arrogant people. I don't like arrogant. I hate arrogant. But that woman is not arrogant. That woman is the most nice woman I never seen.
I'm telling you. I need to make one mother. That woman is extraordinary nice. Oles money will tell me follow, but they can follow your floor. Also, give Uludibia or not to go. If from government Ukasaba, I told me Buffet. In Keno Asaba, name Medibia. If you go to Budia page here, Boo page, your page, won't complete. That girl, that woman, book grace in Atomego. Come, what you got that one in a jam ago. Moga go baby given. Or they will give one on wine. Imana wine when didn't book grace, so why I'm all do wine. Still, I couldn't, I'm on your all do wine. Can't you know, Obroi Bokita? You will get wine. Oh, the wine. The first woman no chere na the whole Nigeria niile chigoro governor ona nnewi go si we get ya Anambra State Virginia Otiaba is a grace. The whole Nigeria is also first lady chigoro ochichi as a governor. Oh grace ona ewogi iwo na onye abu grace nke ewe bia keka no bu NAFDAC nwura anwu cancer buru. A woman, a great woman, all grace Chineke nyere ya. Mogbo onwe na akwụkwọ. Prince Emerson na ma block okay. Oh na my shame they shame you. A photo na by page because rahora. Because who are kwuru isi gị. Nwa nwa mepọrọ kwuru isi gị. I want to go na Facebook. I don't put here on Facebook. Because Facebook have about a group there. Well, that's one day, but look at the group there. Why will go good singing? Yeah, Bomoto Bianewia. Yeah, Bomoto Bianewia. Came on over on an afro, a coy on a more coy. Like one man who just coy in Luca. One man who got coy in Luca. Those I been no only na bekwara that day. Ouna na project Sunday. Makande na say he can't draw. And when the book grace no you na kuru isi go me. I been why I do the maro ka nwa. Ouna that day na na project Sunday. One guy I do the ka nwa. Do the ka nwa. Enyeta na onyinye. Onye na bịara oche nọrụ ala mmụọ nọrụ ala onye nọrụ ala fada nọrọ ebe ahụ funa bịara ụka nwa na ndị na onye bịara ụka nwa kpọ population wee bịa normal thing na emekwa eme o fada si bikonu na ụrụ mana anyị ji ọrụ n'aka bikonu ndị bịara ụka nwa achọrọ m ka unu hepụkwa anyị hepụ na anyị ji project n'aka biko mma like ka enye second correction na onye na-ekwu na mma like kenye reverend father na-ekwu ihe ahụ na ọ ga maka ndị na-abịa emeri na-achọ na Chineke adị n'ọnụ a ike dị n'ọnụ ọ bụrụ ebe ọ na-egara ịkpọ mmadụ ihe ọ bụrụ ọ na-egara iko iri aka iri onye ka asịrị onye ọ na-kwụrụ ọtọ ka mee second correction nna esokọ mkwụrụ onye makpọpara isi ọwa afa mana ndị mapara isi nna adịghị ama na no life. Oya ga aso onye ọkwụrụ ọtọ one man n'ime ndị onye dutere that guy ha bịara ụka nwa one guy n'ime ha the man na-agwa gị ji ezikpe ma krede kinye n'obodo a opekata mba oru 10 container na-abata every week onye ọ na onye ụfọdụ ndị bịara that day ma nye na-ekwu onye ka a na-ekwu ihe ahụ that guy nwere ebe ọ nọ sente mmadụ nọrọ n'ala everyday ana mmadụ ụka everyday ana mmadụ ego everyday na-enye onyinye n'ụlọ ụka abụrụ gị nwe akwa fada kwuru okwu afọsụkwa gị afọsụ ịchọ mgbe ahụ ekwusịpụta ịchọ ịmapụta the boy ya egwukwu ya ọkwụrụ ọtọ n'ụlọ ụka so nọrọ n'ala onye kpụtụkwara ego na everyday na-anaghị ego everyday na-eme project Sunday fada sị na gịnị fada tie ọnụụlọ ụka ka nke a ga-eme ka ọ n'ebe ọzọ fada wee pụọ jee na ịma na ebe a na-edebe oriri nsọ a na-edebe ma everything ebe a na-ebupụta ife sakrisi jee ebe a sekpuru ala kpechie ekpere
si Chineke na onye eji arụrụ ụlọ nsọ ka mmadụ biliri. Okwu ka na-ekwu aka mụkọ ebe anyị nọ. Ihe eji arụrụ ụlọ nsọ ka mmadụ biliri. Si ndị mmadụ nọrụ ala si eweta na ego eji arụ ya. Na-egeti o. Onye ka fada kwuchara okpeche ekpere. Fada sị oke anụgo m ihe onye ekwuru. Akwụrụ na ihe young man nọ ebe a kwuru so na ebilitere na onye nye na onye ngwa nọrọ n'ala onye nyezina na ọ Chineke ka ọ dịziere Chineke ka ọ chọrọ ịrụrụ ụlọ na onwe projekti be fara na-arụ mana nsogbu adịghị ebe ọ sọrọ unu nọrọ ala nọrọ n'ala nwanne gịnị mere biko Rishabanụ peji a na-arụpọtụ kwa na ya o ha na-arụpọtụ kwa peji Rishabanụ ha chọ ka gara imezi vidio ka ọ ka gara ikwu agba ihe a na-ekwu nsogbu adịghị nkwu agba ghara bụ uru biko share vidio na report ya achọrọ ịkọtụ ya kịta biko bara Chineke kenye ka ike onye ga-ekwuchara okwu a nwanne m agbasa ụka onye a na-agwa gị ndị bịara ụka ma onye mana mma gba ya afa ka nwoke baa moto ya ife ọgbọgbọ jip this man n'anya ọ dịka Lexus 370 nke a na-ede sport something ụfọdụ ga-amanye na-ekwu ka dịmanụ baa na moto gịnị mere ihe fụrụ waa nwoke nye ọma mmiri na mmiri ka ya mamịrị ọkụ ka ọ baa moto nwoke ti ha iwuo ka ị na-eme m wee spiri barị m moto nye moto laa onye ka a lele n'ụlọ nwunye na-asị ya gịnị na-eme ọsị nwunye na ụdị ihe eme abebifọ na ọnwa akwa ife na-eme ị mara ka a na nwunye eje n'ụlọ ụka ga cheke ifebe shuga ya ka ama ma diabetes na-eme onye ka ejere n'ụlọ ọgwụ dọkịta lere ya ahụ achọghị ịgba afọ ụlọ ọgwụ ahụ na mgbada ya ka ọ dị saịdị trafik dọkịta lere ya alụ gwa ya na ọ dị oke na enweghị na-eme na shuga ya dị nọma nwoke esi gịnị meziri ya na ọ bara mamịrị n'ụlọ ụka tangod na mgbe ọ na-achọzi ịba moto nwanne mara ka a larụ ya dị maka ndị na-ekwu okwu maka ndị na-asị na grace adịrọ enwe ndị bụpụ ha n'ọnụ onye ka nwoke lara ube ya asị na onwe na-eme ya enwe wedin somebody enwere onye ọgaranya maka ndị ọgaranya nnukwu ọgaranya ka wedin a ka ọ na-eje ebe a ka ọ nọzi wetebe onwe ya na wedin a ka ọ na-eje ozugbo na-arịtu na moto ihe nụ wa ndị mmadụ fụrụ ya onye mamịrị na neka osu ụta agụwa maka oyi wata white ịma na onye yi white nye mamịrị a na-achọpụta osu ụta agụwa na neka ya nwoke etinye nwunye ya tisi agwọkarị na ndị mmadụ na-eti ọgịrị na-eme ụka nye mamịrị na neka ụfọdụ fụrụ ụfọdụ afọ ya nwoke alarie fọ ndị ọgba arịbazie jube ese onwe dibịa nọ na onweghị ndị dibịa nwoke a na-ejọrọ ebe o jere agbacha afa si ya nna ọga na ahụ gị dịkwa mma na enwere ife anyị fụrụ nwoke tikata isi onwe ebe ọ na-ejero oro one certain time nwunye ya kpọọ ya si ya ọga ka ya bụkere dibịa anyị na-aga ebe ọ na anyị na-eje ụka ka anyị chọgoro ihe ya n'ụka o wee jekwuru ndị na-afụ ụzọ like Ebuka Obi ndị na-afụ ụzọ like late fada Mgbatụrụ na Dike ndị na-afụ ụzọ like fada Magnus Ebere ndị na-afụ ụzọ like fada Morio Dibia ndị na-afụ ụzọ like fada Ebumeme Nsọ ndị na-afụ ụzọ like fara kọsmas na mkpụọ fara ebe a ochi ga-eji fi ya fụ mana ewere ndị ọga ewere ọga Ebuka Obi si ya so nwoke wee jekwu ndị na-afụ ụzọ ozugbo o jekwuru ndị na-afụ ụzọ ha si ya nna anyị ka anyị gwa gị ihe na-eme gị na ihe na-eme gị si gị n'aka nwoke etie si ya ka ihe na-emekwere ka gosi ya n'aka ọ si o chetere one certain time na o jere ụka fada kwuo ka enye sekọnd kọrekshọn sị ndị mmadụ nọruo ala na-asị enye na onyinye ahụ na were frida na mmadụ ego n'ụlọ ụka na ọ dade ka ihe mgbu ya bido dade fada tie isi nwoke mmadụ tie isi yes na o chetere ya fada ngwe na ọ dade ka ihe mgbu gị bido na dịmanụ bụrụ gị ọnụ n'ihu ọta mgbe ahụ efuru ose gburu ala ose gburu takpecha ekpere sị ndị mmadụ bilite mgbe ahụ ka ogwu biri okwu ka ọgụderize gị na Chineke nwoke etie ịmazi wọs merenụ asịzie nwoke na ọ ya eje n'ụlọ ụka ga yọ mgbaghara na ọ yọ ha na dịmanụ mgbaghara na dịtin ga-ala instantly ọ ga ike dị ọ nwere ide adọjọreshọn breke na jiba adọreshọn ka efu ihe na-emere na ike dị na-eji ekpere na ike dị na-ekpere maka ndị na-arafụ gị ọya ka nwoke ziziri ka ọ gaa n'ụlọ ụka ahụ jee yọọ dịmanụ agwa na dịmanụ mere travel obodo oyibo na o jere na bishọp dịrị ya ka o jee gụọ akwụkwọ ụlọ afụrụ ya efu ka ọnụ ya si wee rapụta ya nwoke lawakwazi ruo tata ọfụbedị fada anya maka fada ka na-agụ akwụkwọ ọ batabe so ka anyị dị very careful atasi anyị na-eme ife na ife a na-eme n'ụwa bụ ife mmụọ ekwuna na ị ga-ekwu emena na ị ga-emewu
maka ụfọdụ pụta na-akọ ka osi emere na ị ga-eme wee kwura na ị ga-ekwu ihe a life history ka nna agụ ọkwa na nnọkọta na-akọfụsị akụkọ mgbe ọ gị parish yo even ndị mmụọ ọfụma ga-ama na ihe na-ekwopịa ebe a ịghọta. So ife nzọ ka m gwa ụnụ before close o ndị na-achụ oge achụzi n'oge n'obere oge finish ihe dara ọ nabara obodo oyibo mana ife na-agwa ya wụ na birthday ya ọsọ ya wụ na ọ gafechana anyị ka ga-celebrate ya with our fans nke a iwu ka so ndị na-achị ọchị n'oge nọ na Naịjirịa na ọlabe esetụrụ onye ọnwụ na-enwere wusu oge ga-echigharị onwe ya azụ dọta na-ekwu ọsọgoro ya wụ na agwụgwụ m na bifo ọsọ ya wụ na ebubo ka m bụrụ gị na ndị polisi mee gị invite a ga-edile gị ọsọ ya wụ na mmadụ ka ị kuturu ma ọ na mmadụ pụta kịta iburu nnukwu moto machin bịa n'azụ gị jamụọ gị ọmụkwara machin jamụrụ gị onye ahụ nwụ ha na ị ga-aza kesi machin moto ga-agha pak na polisi wee na-ekwuzi ka esi gị akwa onye ahụ bifo ị nara ị ga-akwa onye ahụ ị ga-eweta ego eji gị akwa ya akwa onye ahụ bịa jamụgo ma nwa osoro onye ahụ jamụrụ gị nwụrụ anwụ aka o ji adị mma mmadụ kesi adịrọ mma wọsọ onye aja mụ gị nwụrụ anwụ ị ga-azakwa kesi. So n'oge eche nwere problem ndị anyị setụrụ one or two things dị arịa nwaanyị mmadụ jebekwara onwe ịghọtago because ụmụ ya n'obodo oyibo di ya n'obodo oyibo everything. So ọma na ebe a ọ nọkwa ụlọ ọ ga-anọ ọ laga ledo ụmụ ya anya mekwe biznes ya. So ngwa na-ekpe ekpere ka ọ ghara ijeme biznes ya chekwe ma ọ wụrụ gị ma ị ga-alaiki ya cheke ma ọ wụrụ gị ma ya like apụka na anyị na-eme ihe anyị na-agbawa na Facebook mana onye ba ya gbara nke wee eziokwu onye ba ya cheke ma ọ wụrụkwa ya ma ọ ga-adị gị mma ịghọtago ihe etigoro oge mmeghe etu oge ịkwụgoro m ụgwọ kịta ka m kwuo against oge ya wụrụ m ihe arụ na nnara gị ego abụmọnụ ga wee kwujo oge I can never do that. Ana m agwa ndị mmadụ I can never change. Ifu ya na-ekwu tata ya ka m ekwu dọtụ ruo mgbe m aba n'ili mmanwụ nwe change ka m wee nweta follow maka m wee nweta ihe ụwa na-enwe maka m wee Facebook wee recognize nonsense word eji eme gịnị iwe kwuo ife gị ma na enwe ife ekwuta na Facebook oche gị chi ụmụ ịmụrụ amụ ịmara na ọ dị dịka asị m ka m kwuo okwu gbasara maka ndị na-acha atọ m personal egwuora m ihe nchọ ka m gwu na ebe a oge na ọfụma o finishe ihe ọ bịara ọ lakwara onwe ya biko obi amapụrụ ụnụ ndị na-ebu ọnụ ekpere ka unu ga na-etinye oge maka ahụ adịghị ya ka ọ rịkọva ọfụma ma ndị na-ebu ọnụ si na ha ma erizi nne egere biko ka ha na ahụ na-eri nri mmụọ nwe mgbe o mere m ivi nwunye m mekọtara kọmplen wasị m enyi na m dịkwashọn oge abụrụ enyi m nwaanyị nsị m ọmị na oge abụrụ enyi m nwaanyị m na ọ na ife ọ na-eme na adị m mma God knows that ihe na agụrụ eziokwu o mgbe o megidesị m ka edi everyday oge dịkwashọn gị na oge ada anyị nsị m na oge ada anyị mana I love somebody the good. That woman na nke okuru ọra ka m nọ bepụta anya mmiri nna sị who is this woman na sọpọtụ nwaanyị kwụ okuru ọra n'azụ ụmụ nwoke ndị ọzọ gbafere dade ka nnọ nwaanyị ka ya guru kwuo nwa na udu mmiri mana ọkọchị ọ ga-abụ onye nke m I don't support evil kama ejide ihe anyị ga-enye m I don't support evil kama ejide ife anyị ma ị ga-enye m so ya ka nsị ka m gwụ na mgbede a onye wezi n'iwe oge na ọfụma ọnwụ na ị na-ebu ọnụ nke na ọ ga-emerụ gị ahụ ribe nri mana ọnwụ na ị chọrọ ibu ọnụ na ọ ka iti oge na ekpere bụ ọnụ tie oge na ekpere na Chineke ga-aza ya na obere oge na ife niile agawa ife mere nchefu onye ka nsị ka ngwa unu ọ ga-adịra anyị niile mma n'aha Jizọs ndị ga-aga ya echi unu ga-azụta uru like mụnwa echi ositatu ma ya da-apụ apụ ịghọtago ndị ọbụla ga-aga ya echi unu ga-azụta uru anyị nwa ga-apụkwa by Tuesday anyị ga-azụta uru ana m asị ka ọ mara onye ọbụla mma unu gara otite n'udo ndị ụmụ ha na-awa isi ụmụ ha ma nwee isi ndị na-achọ ụmụnne ha achọ n'obodo oyibo ana m ekwubi okwu na from now ha ga-akpọzi unu na fon gwu na anọkwa ndụ ndị eji nwanne ya eji n'obodo oyibo ana m ekwubi okwu na a ga-ahapụ nwanne unu ọbata n'aha Jizọs ndị di ha pụkwara ka a ga-agba mbọ n'obodo oyibo ma ha abatabeghị ana m ekwu na di ha ga-abata ndị nọkwara ebe a na-achọ nwa na-amụbeghị nwa ana m ekwu na unu ga-amụ nwa ndị chọrọ di ga-enwe di nke na-ada awa isi o maka ụmụrụ ihe anyị na-afụgasị kịta ihe anyị na-afụgasị na net kịta ụfọdụ ụmụ nwaanyị ekwu na ha malụzi di mana a ga-alụnụ maka ọtụ onye sị na ọ malụ di mbọsị nka ka ya ekweta na ọ na-eme mbọsị nka ikweta na ọ na-eme so na anyị niile ga-amụ nwa ka ọ ga-awụ mbọsị nka ya nke anyị fụ ndị leruru anyị anya bifo anyị na-ahapụ ụwa ana ọka obere ụwa ka anyị na obere ụwa anyị ga-ana ana m asị na ife ọbụla ị na-achọ ihe nweta n'aha Jizọs ana m ekwubi okwu na-asị ife ọbụla na-esi gị ike ọwa ya gị wunye na-ada agazi aga ọ ga-ebido gaba ana m ekwu ya maka ụfọdụ pụtakwa aka ọmụnụ kemgbe ị ghọrọ fada mana ọnụ mmadụ anyị fụrụ ọnụ mmụọ ghọta ife na-ekwu
ọnụ mmadụ ọnụ mmụọ otu a si kwue ka ọ ya adị anything we feel na-achọ n'ụwa anyị na-enwetabe you will never complain to anybody again before you open your mouth to complain to anybody that you need this. I pray that favor must come in the mighty name of Jesus Christ. And I'm saying, only neighbor now second, my second does the first gig and abba. Now Jesus Christ is why. Amen. Okay, Messian. Yeah, guys. Because what you go western that I'm not able to ever walk away the year. Hi, if I didn't let now I know chances of many things. I got to go and western the message not but I'm on. Hey, mother now safe. Stop Ruchi TV, okay, because I'm sorry. Na me na batara Chaprosi TV chobere batamana. I want to log out now. Let it call it a day, so that I can go and write one or two things. Mona ba ga ija copy here dey we fele yi. Ngwa ma se ko dro nya wona mana Jesus Christ boy nwa. Amen. Wa ke mesian. We do the run. Aka won no na TV. O ya be no ga. O bu de becha. Ngwa ke mesian. Bye bye.